Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu Oraifite NWA Adama anyị na-akpọ alụ. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana Temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. A sị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo nara obodo onye chụba anyị ya daa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m na aka na-ama nzu ama amanata unyi. A sị m na onye si na akwa ya ma achampama ya bara nke ya. Onye si fly lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m na kakaka ya ma ejiji ya ma anyị ga-ejere obodo nara obodo. A sị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m nkwukwa ya ọhịa mkpu. Anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Anyị ga-azụ ka afịa mana anyị amana ka afịa. A sị m ife ọma dị iche iche na-eme na be ndị ọzọ ya mere na be anyị. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachara ọnụ ya nwụrụ, ọ ihe m kwuru. Ise. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo wee pụtakwa n'ụbọchị taa na-akpọkwa ụmụ Igbo ka unu natamanụ na ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụrụ na ị na-eme ọdịnala ime gị 3 months 6 months bido fụwa ihe dị iche, ị ma na 2 things are involved. Is either you are not totally convinced na ị na-eme ihe ma ọ bụ na ị na-eme not just ka ị solve your problem and go back to where you came from oke ọbịa, ma ọ bụ na ijiri ezigbo obi na-eme ihe, ma ọ bụ na onye na-ele di gị adịghị eri di gị adịghị eduzi gị ụzọ na the right direction. Maka ngwa ndị nọ na social media na ebe dị iche iche na-ekuzi omenelu abụrụ omenala, ịghọtara ya? Adị m ekwu maka ndị na-akụzi one spiritual something abụrụ ọdịnala. Ife ọdịnala ịya iwu known. E nwere ọtụtụ ndị nọ na social media taa, instead of ha nwee ịza na ha bụ a spiritualist, ha na-aza na ha bụ dibia ma ọ na ha bụ eze nwaanyị, mana nke bụ eziokwu na onwero nke ha bụ. Ha bụrụ dibia, ha bụrụ na mmadụ jere na mmiri does not mean na onye a bụ onye ọdịnala, ịghọtara ya? Maka o nwere ndị na-emeka spiritualist, ha bụ instead of ha nwee dabere na spiritualist ha na-eme, ha na-ejekwa na mmiri na-akpọ onwe ha eze nwaanyị, mana ịwa ọcha ihe niile ha na-eme fụ na ha bụrụ onye ọdịnala. Tụọ ka anya gị saa m, ịghọtago? Ọdịnala bụ ụzọ ndụ, and ọdịnala ka ọdịnala enwere after effect. Mana onye ọbụla ndị ọbụla jee na-ebute ike mbute ma ọ na-practice one spiritualism, say from maybe in India and every other spiritual practices and some of the occultic trainings, o nwere after effect. The after effect bụ na mgbe ihe mgbu ya ebido bịaba, nwere backers for your ancestors, because what you are practicing is ike ndị mba ọzọ. Okwu ga-eluru ana maka na ana bụ isi mmụọ. Ihe eji practice ọdịnala bụ na ọdịnala ukwu ruru ana. Ọ ya bata anyị na-aga ọfụ na ọdịnala, anyị na-agbapụ agba ụkwụ ka okwu na-eru ana maka na ana bụ isi mmụọ, ịghọtara ya? Mana ndị na practice one spiritual this or the other, na-eme invocation, na-eme occult practices. O nwere ụbọchị nkụzi gbasara occult practice. Ọ bụrụ ya ka m bịara ịkụzi taa, mana ka m kọwara gị hitie ka fọm gaa n'ihe nyi maka ebe occult practice bụ ịnọ ka onye na-egwu mmiri with swimming aids, call it true, call it whatever. You don't know how to swim, and your grandmaster or spiritualist na-ele gị can punch that tool or disarm you because all trained through occult training, you know how to swim, but originally you did not develop the skills of swimming on your own naturally. You got that?
So ọ na-eme exposed to spiritual danger. Any grandmaster that is stronger than you can harm you. Ịghọtara ya? Ọ ya kpatara na enwere ike ndị a na-practice ụdị ihe dị etu anọgata a grandmaster ndụ gị dị ya n'aka maka ọma ya weaknesses. Ịghọtara ya? Ọnya ka ihe eji gbara ya ọsọ. And mgbe ọ gara aha amụ gị ị nwere backers because ị ga practice ọdịnala. Maka na ọdịnala bụ ụzọ ndụ. Odinana will lead you one Maruchigi with their guided angel. Then recognize your ancestors. Ndị ichie. Recognize your more Odinana dị na be nna gị. Chukwa mmụọ niile ezumezu mmụọ niile so nna gị. So ndị ichie. Example, ọ bụrụ na anyị na-alụ mmadụ agwa anyị na-ekwu agwa ikwu nne nne, agwa ikwu nna nna. Ịghọtara ya? Ya bụ generational entities of powers that follows you from your mother side and from your father side. I bringing them together. All ha niile so n'ezumezu. Ị kwụrụ n'ụkwụ na-asọ nsọ ana na-echekwa gị. Mana strange gods and strange mystic things ụfọdụ na practice. Itinye aka na ya. Ị nwere backers from your origin, from your root. Ị ghọtara ya? Ọpọnya ka m bịara ikwuta. Ihe m chọrọ ịkọwa taata wụ law of karma in ọdịnala. Ọdịnala Igbo kwetalụ na-enwe law of karma. Mana tupu m gaa n'iru, anyị na-agụkwa ọfọ ka m gwakọtakwara gị na anyị na-aga ọfọ n'isi ụtụtụ a agụgụ m ọfọ jego na tempụl gaa ọfọ n'isi ndị enyi anyị niile. Ndị niile kụrụ mmụọ anyị ji alụ ọrụ Ugochi tụrụ na tempụl Mbamba. Ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Na ndị niile na-eche ihu na isi wee na-agụ ọfọ for 21 days anyị na-agọrọ ụlọ ọfọ. Ndị enyi m niile ndị na-echere m ezi echiche na ndị na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ anyị na-agọrọ ụlọ ọfọ si na ọmaka ga-emesịrị ụnụ. Ọ kachasị ndị na-agbụkwa ha lụta wọchịcha vidiyo anyị ga-eshigharị ya ndị ọzọ. Anyị si na ụnụ ga-adị ka echi na echi ya dị agwa agwụ na ife ọma ga-emere ụnụ. Ise dịka anyị si wee kwu n'isiokwu m bụ n'ụbọchị taa bụ law of karma. Yes, mma akọwalụgo ihe ị kwesịrị ịma gbasara law of karma. Gịnị bụ karma? Karma bụ the law of retributive justice. Agwụgo m ụnụ ụbọchị m kọwara gbasara the throne of the Almighty. Chukwu n'ọzọ ebe niile. Mana unmovable mover nwere ebe ị nwere ike describe to a layman with layman language bụ his throne. However, ike gazuru all over the universe. Mere na ọ bụ omnipresent. Now, Chukwu okike anwa nọ na the throne. Ekesigo entities of powers ndị ọ bụ ọrụ ha ịda gọvan na-eri ya aka wee na ndị angelu nke Chukwu. Agwara m ọrụ na earthly governance with the prototype of ihe dị na above. Etu a onye isi ala si nọrọ na Abuja. Onwego ndị minista, governors, local government chairman, ndị niile awụ hierarchy of powers. Ndị na-ejere ya ozi. Ha niile ewu the protocols of government. Etu a ka Chukwu oge si wee nọrọ na throne ya, wee ngwa the protocols, the entities of powers. Ndị ezumezu, the entities of power, the deities, the angels, call them. Ha niile bụ ndị na-enye aka for the earthly and day-to-day governance. Ha bụ ndị ga-enye aka. Ọ bụrụ Chukwu okike ndị na-asị God punish you, ọ bụrụ Chineke na punish gị. Mana o nwego retributive justice ndị ọ bụ ọrụ ha ịtaghị afụfụ ka isi wee meta. Pụtara ya? O create go the laws, the natural laws of nature. That natural laws na-eme sure na onye ọbụla reap whatever he sow. Ka m kwotoro akwụkwọ ndị ụka ọbịa dịka m kwuru na nna ala ka iji ihe mmadụ mara wee mara ya atụ ihe ọ maghị. Ijere akwụkwọ ndị ụka ọbịa Galatians chapter 6 verse 7 nọ sị God can never be mocked. God can never be mocked. Whatever you sow is what you reap. So that law, gbado with all the mwute n'ụbọchị taa na ndị ụka ọbịa adịghị ekụziri ndị ụka ebe a ngwa oturu kịta.
ka ama nọ na-eme isi exist. Ha na-akụzi ndị mmadụ God of mercy, Chineke jupụtara n'afọ ọma na obi ebere, is so merciful. Therefore, ị ma agwazi ha na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya ghọọ na God of justice bụkwa God of mercy bụkwa God of justice at the same time. Ka ndị mmadụ wee wepụ mpụ na ọtọnọ. Ndị ụka na-emezi mpụ na ọtọnọ taa, dabere na o nwere ike o jee nkwupụta, ma ọ bụrụ ndị ụka adịghị eje nkwupụta, ọ nọ na be chiri aka na ọsọ gbapụta gị ṅụrịa, o mejọ gwuo brọda of Jizọs na-agbapụtago gị obinie. Mana onye ọdịnala ọ bụrụ eziokwu, onye ọdịnala imejọ, you reap whatever you sow. In order for you ime restitution for whatever evil you have done, ị nidere ịda achụ aja mgbaghara mmehie, na-achụ aja na-agbasapụ aka. Aja niile ị na-achụ wu ihe ga-enye aka were ebupụrụ gị ntaramahụhụ ahụ ya adịchazi etu anwa esi wee otu kwesị ịbịakwute gị. Now, ihe nchọrọ ịkọwa tata wụ that law of karma. That law of karma na-eme enwere the spiritual correction center in the ethereal. In the spiritual correction center bụ whenever you are doing ihe ọma dị iche iche, it will be attracted to spiritual correction center of the goodies. The same thing, when you are doing bad, the thing will still be drawn to that particular center, and they will be accumulating. Or not only your own, other people's bad will be accumulating. Other people's good will be accumulating on the good side of the center. Now, all that matter na mgbe ị ga-reap more than ihe soul, because the thing is flowing back to you from the fountain, from the center of bad. Then, if you are doing goodies, when you reap from the center of goodies, so you will reap multiple fold. Nature have taught us all these things. Example, iwere ofu ọka tina na oje emi ọma mụtara ogbe ọka, ọ bụrụ ofu mkpụrụ anyị ti iyel to nature ka ị attract. So iso ihe ọma, you will attract bountiful full of the goodies. Ịghọtara ya? Ka mmadụ gụrụ ofu atụ. O nwekwara ihe ọzọ mmekwu otu na akwụkwọ ndị ụka ọbịa, ihe law of karma bụ. Onye ọbụla na-asị gị na ime ihe ọjọọ, mgbe bụrụ gboo, mgbe ndị ụka ọbịa bịara, onye mee ihe ọjọọ nwere ka esi enye mmadụ punishment ka o wee kwụọ ụgwọ ihe ọjọọ o mere. O nwere any sinful thing ọbụla i mere on earth nke ịma ata afụfụ dị in measure with ihe ahụ i mere. Kama ọ bụrụzie na mgbe the punishment ga-abịa, ọ bụrụ na ịtọ na new leaf, that new leaf ahụ ị na-ebizi, ezigbo ndụ ahụ ị na-ebizi ga-emezie mgbe hitie ga-abịa. Ọ bụrụ ihe aka egbepụghị onu, o nwere ike ọ bịazie inwe small cut, ọbara apụọ, mana ihe aka egbughị egbu, ma inwe obere hit n'ụkwụ, ọbara apụọ, mana ihe aka ebeghị ụkwụ. Ịghọtara ya? Inwezie the hit small iji gosi gị na ka ị nwee, because you are no longer standing at that particular post where that condition iji wee bụrụ onye mmehie, but ị tọnụ gị enu live. Therefore, ị ga-enweta little touch, mana ọ ma abụzi na-etu ọka esi wee dị na ọ bụrụ na ị continue n'ihe ọjọọ. Ịghọtara ya? Ihe nya mmadụ ga-atọ ka i wee ghọta ka the thing si aga. Nke ọzọ na-achịkọwalụ gị bụ mgbe David ji ekpọrọ nwunye Uria wee tinye die n'ihu ọgụ ka egbuo die, ka o wee jezie lụọ ya si widow. Ọ mmadụ ka ị na-aghọrọ aghọ, ị na-aghọrọ Chukwu, the laws of nature, ị na-aghọrọ ha aghụghọ. Ha amadogo na nwunye mmadụ anọ o ji nụrụ ya site n'igbu di ya. So n'anya mmụọ a na-apụta ya asị onye na-edina nwunye mmadụ. Nwaanyị a wee mụtara ya Absalom. Maka ihe o mere, Chukwu oge wee sị na whatever you sow, idina nwunye mmadụ, na mmadụ ga-edinakwa nwunye nke ya. Ịghọtara ya? Na nwa ya, ọ ya batara na nwa David ga-edina ndị nwunye ya. Ịghọtara ya? Eventually before onye nwa ya wee nwụọ. Ka bụ ihe na-achịkọwalụ gị bụ na mgbe ị na-akpacha anya, bụrụ nwoke na-akpacha anya na-edina nwunye mmadụ, be sure that one day somebody will edinakwa nwunye gị, will sleep with your wife. Sure. Sure. Ọ bụrụ na ọ hapụrụ na this earth life, in your next earth life, it will happen.
that is law of nature. Whatever you give, sometimes you will see in this world, bro, achọrọ m ịkụziwe ụbọchị nkụziri gbasalụ reincarnation. O nwere ike ifu somebody ya na-anya na this particular earth life, isi na ọ na-ebi ezigbo ndụ, onye na-awọndazi kere ihe kpatara calamities and challenges of life ji ju ya ahụ. I nwere ike ịdị fọst ikwughie ọnụ sị Chineke ọ nọsikwa, ma Chineke ọ dịka ọ na-eme justice ka nwoke anyị na-ana n'anya mmadụ nọ ezigbo mmadụ si atọ ụdị afụfụ a. Ọ maka na ị na-ajọji ya not seen beyond their nose. Ị na-ajọji because of this particular earth life of the person. Mana ana m achịkọwara gị bụ na ya that person anyị na-ekwu in life is continuous. That person, his or that particular person na-ekwu maka nwoke ma ọ bụ nwaanyị nwere ike in his previous or her previous earth life ọ bụ no stay from toes. Yes, so ọ bịa n'ụwa nke a continue is a carry over of what she did in the previous earth life. So ọ ga-abịa n'ụwa nke a nweta some challenges to pay off what she did in the previous earth life. Now, but in this present life, if she continue doing good things, time will come when she will pay all her debt from the previous earth life. Now it will start reaping goodies. Oh yeah, but I don't want this soul goodies in the previous earth life. Oh, you got no one call it behave. Don't worry about the person. Yeah, but I hear the agaria abuna. Oh, you also go goodies in the previous earth life. Man, we read here on webia. That particular earth life will be to conclusion. Obviously na this present earth life, good is a bidon. Whether more than me or is irrelevant. Because that good is our flow we go to Tonyawa. Only on the other side. We go right for flowing back to him. We start from birth, they flow. Now, how long go depending on how long that good is say on when a store ga last. That goodies here flow until exhaust those goodies because this life one ABC hojo or they return the goodies to the warehouse. Everybody say flow from fountain of grace. Therefore, soon all get exhaust all the goodies somewhere in store. Then we first here the bad on the soul this presently. Ehotaria, Mobu no live go long enough. Ehotaria, even that I think I missed it, but it's true. Whatever any man sow is what the person will reap. So therefore, Obugoro need so bad now, need a reap bad now, because of your previous earth life. Do you know that your previous earth life has a link from where you will be connected to, or and whatever that is happening, and message that will surround your bed. Now, Obugoro need a reap bad thing now. Challenges of life. Keep keep doing goodies. Na-achụ onye ka sị na-achụ mmụọ aja ị na-achụ aja some of the aja ị na-achụ na-reduce some of those sentences, some of those punishments. O nwere aja ị ga na-achụ ọ na-appease some of the ụgwọ na-akwụ ụgwọ some of ụgwọ iji ọ ga na-eme na-ashọtụ ya ọ bụrụ ihe a ka last for years o nwere ike last there for months those hardship before you start reaping goodies. So onye batara even if you are facing challenges now, don't give up. Keep doing good things. Na-achụ aja. And I can tell you for sure. Now, okay, ma ọ bụgoro na because he faced that challenges of life for 5 years. O nwere ike last year for only 1 year. Maka na ị na-achụ aja. So, law of karma is real. Always be a good person. Don't ever plan evil against anybody. Don't plan to take somebody's wife. Don't plan if onye a na-emegide kwuo na mmegide dị njọ. Asana m ile echiri m ọzọ Eze-Ana. Ile asana m na m ga na-ekwu eziokwu everyday. Na ụmụnna onwe onye a na-emegide ịkpọ na maka na nọ gara ebe m pụta ekwu m kebe eziokwu. Nkwuchazikwa na eziokwu tụ ọfọ m kwuchi okwu etie m ọfọ n'ala. Unu sizikwa na unu ga-eso ihe ọjọọ unu eso mana agbụrụgo m onwe m ekwu m ihe m kwesịrị ikwu. Onye ọbụla gbagharịa na oburu kọs ya ịghọtara ya. So ihe na-achịkwa kwuru n'eziokwu mmadụ abịara koro ọkụ abalị mmadụ abịara bịa nye gị bribe n'azụ ka i wee sọpọtụ ya n'ihe ọjọọ because what goes around comes around.
ọ bụrụ na eyiripụrụ data ihe ahụ ime nwere ike ije jụọ jọjmenti ka imegide nwa mmadụ bịara iji eji na be nna gị. Emechaa nwa gị omee nwa gị ịfụnanya na that law of nature. Ka m kwụsị ebe a ka vidiyo ghara ito ogologo too much. Onwe ajụjụ ọbụla ị nwere ịchọrọ ịjụ n'ihe gbasara ọdịnala Igbo maọbụ ihe a nkụzi taa maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, sendịanụ m meseji, aga m enyere gị aka. Abụ ndị bịa, sendịanụ m meseji na 08057837672. ọ WhatsApp nọmba ka ọ bụ, ka m nyere gị aka. Igbo makanụ, a sị na ọmaka ga-emere anyị. Anyị ga-adị ka echi na echi adị agwa.